kanti nyem kanti nyem italole nyem kanti nzogo na eba na-eti onye nwere iwe Arochukwu na-elenụ onye nwere iwe onye nwe iwu ụwa aka ya njọ onye nwere iwe amụọla anụ nwa ka ọ bụ onye nwere iwe iwu ụwa aka ya njọ onye nwere italole go nyem kanti atabeghị m ata nke bụ nke mbụ ka na-echere m atabeghị m ata chere m mba emetụbeghị m n'ọrụ chere ka m were ha tipe ya chai mmụọ na nwoke ọwa na-ekwu okwu ọmụ na bụzi ide n'ụlọ ọmụ na bụzi ide ji ụlọ ọmụ bụzikwa eze nwaanyị n'ụlọ ndakwa na ihe onye nwere ụsụ nwere ọnụ ndị ọwụ ọkwa nwoke a na-ekwu okwu mbịa na mgbe isi ara wee mba asigo mmụọla ndị a ndakwa n'ihe ọdọ a na-awụzi mụ na wụzi lọlọ ihe a na-ekwu lọlọ ọ na-awụzi nruru akwụ ma hapụta ụfọdụ na-akpụ n'alị ma na-aga oge nke ị na-eme mgbe anyị na-eti akị onye dịrị ya iti akị ọ bụrụ ndị onye dịrị ya iti akị ị maghị na igbu eze ụzọ ọtọ iso onye ọtọ ngwa ngwa ụmụ m ndị ewu ụmụ m ndị ahịa iji onye si itiwe akị ihe amaghị na igbu eze mmiri igbu eze ịmaghị na igbu eze ọ bụ ịmaghị obi dajụ obi onye ka ya ụmụ ọfụ iwe n'obi ka mmanya ndị ebe ụmụ na-eme iberibe ụmụ nwaanyị iberibe ọnọgba ndị ebe ure nwa nọ mma mmụrụ wụsa ure nwa ngwa kọwa m jere ọsọ bịa n'ebe a ndị ahụ nọ na-eme ibe tiri eze akị ịmaghị na ihe a wee eze ka m mụrụ na agọdị tiri ya akị ngwa ngwa onwe gị aka ị na-etiri gaa ugbu a ga tiere m ezigbote ndị ka o rie ịmaghị na ihe a ụmụ eze ọ gasịrị ya ezigbote ndị dadị ewepụ iwe nnọọ nwanyị bekee maazị Chineke emere ihe ọma ga-emụta ụmụ nwoke na-apụ mụta ụmụ nwoke n'unu a anọchi unu a ezi unu eguzone akwa m kwuru gị nsị gị dere du na mma amụrụ gị nwoke n'ezinụlọ anyị ha na-amụ nwoke nwaanyị adịghị ya ịfụla na ihe m bịara mụrụ gị eze ka m mụrụ gị obi dị ọmara na ahụ nwoke ọma ọ dịghị ndị ị na-eri ndị m osiri ike ị na-eri ịfụrụ ihe awa osiri ihe a ewosiri ebe ị naghị eri ndị m mụrụ eze n'ụlọ onye bịara n'ụlọ na nwunye di ndị eji bụrụ na nri ọ bụ edewe n'ala ọkwa m bụ onye isi n'ụlọ ahụ anyị na-emekọtakwa ihe anyị sie nri anyị erikọta ọnụ gị na-abịa ugbu a na-abịa ibute nkewa n'ebe anyị nọ di m chere ka m jụọ ya ihe o mere ugbu a ọ gbakọjuru m onwe anya ọkwa m onwe bụ ihe tara afụfụ jee nụtara gị maazị anyị gị bịazie nara anyị nri anyị butere wee dowe n'ala anya na-akwa eme esemokwu n'ezinụlọ anya takwana gị iji nara m nri butere maazị dowe n'ala ị gbanweela mụ bụ onye mụrụ nwoke n'ụlọ gị mụrụ nwoke mgbe ya mụrụ nwoke ka ị ma na-esiri maazị di m ọma nri di m ọma oke ibe ọmụ mesiri gị ndị mesiri gị kọkọpi ịma aga na-esijere gị hapụ ndị ụmụ nwaanyị mgbe ọ mụtara nwoke na-esikwa n'elu nye dị mgbara okporo jee nụtara maazị anyị n'ezie na-agba ọ bịara na-akpa ijikwa gị mgbe eme aga ọ maka na emuru nwoke ọ bụ ka ị nara bụ ya iburu anyị n'isi ị bịara bịa mụọ nwoke gị na-agbanwe ijikwa ya ga mgbe ị nọtara ọ maka nwoke ọ bụ di m ọma hapụta ego mmemme a ga-siere gị ikokoro maka ime nke ị na-erije mmegwu akwa ngwuo ya egwu ikokoro nke mmegwuru gị n'ọdịkwa n'ebe a nne ahụ anyị gara aga nụta gụrụ nri anyị dowe na ala onweghị anyị abụọ maazị jụkara nri anyị ga bụrụ nri na-eburu nri ga gbanye ụwa ma nwaanyị nwoke ga shiwa nri dịrị ama mụrụ eze
mmesiri gị ike okoro imeri Nụla.